ekene m unu bụ ndị ọrụ isi na museum ebe a makacha ebe a na-adobe nka na omenala na ihe eji mara Igbo. Tata anyị bịara ebe a ndị na-ege anyị ntị, aka m bụkwa nwanne unu Chief Izueke Eddy Okolo. Tupu ejiri ego zụwa ahịa, ndị Igbo nwere ụzọ ha si azụkọrịta ahịa nke a na-akpọ barter, trade by barter n'ọnụ oyibo. Nke barter ahụ na-egosi ọ bụrụ na ji na-agụ gị mana gị were ede, ị chọọ onye chọrọ ede were ji. Nke ahụ na-enye nsogbu ọtụtụ mgbe, maka ọ nwere mgbe ị ga-agagide ịma ahụ onye chọrọ ihe iji were ihe ị na-achọ, ọ ya na-enye nsogbu. Mana mgbe a na-eme ihe ndị ahụ, ndị Igbo makwara na o nwere ụzọ ọzọ a ga na-esi eme ya, wee weta ihe a na-akpọ ego ayọ, ya bụ cowries. Ego ayọ ahụ bụ anụ dị na mmiri mana ọ na-ahịa ahụ inweta, ịma na ego na-ahịa ahụ inweta. Wee weta ego ayọ ahụ were ya na-eme means of exchange. Ejiri ego ayọ ahụ na-azụ ahịa, na-azụgide ahụ. Wee kwụzie na tupu iweta ego ị ga-eji zụ mmadụ ahịa, ị ga-agbaju akpa ọ na-ayọ arọ. Wee meketa ya, wee chọpụta na o nwere ndị Igbo mpaghara Igbo na-akpụ ụzụ, ndị a na-akpọ okporo, a na-akpụfụta ihe a na-akpọ malina, uche ego ahụ aka bụ ego ma ndị ọcha na-eme ya. Wee hụ na ndị Igbo nwere ọgụgụ isi imefụta ego ahụ a na-akpọ malina, ya na-akpọ ya bụ okporo. Ọ ya bụ ihe a dị ebe a. Ego a wee na-akpọ ya, wee site mba dị iche iche na-abịa na mpaghara Agbaja nke dị na Udi na Eziagụ. Okporo ahụ dị na Udi na Eziagụ ka a na-akpọ Agbaja, Igbo Agbaja. Wee bịa na mpaghara ahụ wee chọpụtazịa okporo ndị na-akpụ ụzọ ahụ. A na-esite ma Leja ma mba ọbụla a na-akpọ agụrụ, ma agụrụ Ọka o, ma agụrụ Ụmana o, ma mba niile na-aza agụrụ. Ihe eji mara ha bụ ịkpụ ụzụ. Ha were origin, ha na-abịa ewere igwe, maka achọpụtara na ndị Igbo bidogo kpụwa ụzụ na-eme ihe gbasatara iron smelting ihe karịrị 3000 years ago ka ndị nyocha mechara ya wee chọpụta na ọ dị n'ala Igbo. Ihe a niile ka emegidere, wee hụ ndị ọcha bịarụ, wee hụ nwatakịrị ji nkwaka ya black rock ebe o jere ịkpata ya, ha ji esi nri. Ndị ọcha bịara nyocha a na-akpọ injinia Kistin bịara inyocha ịchọta ihe dị n'ala, wee hụ ka nwatakịrị aja, wee chụrụ ya, o wee gbababa be ngwo. Mgbe ndị ngwo wee nufute n'igwe ka ha gbuo nwatakịrị ahụ, ndị ọcha ahụ wee gosi ha obi umeala, ya ihe a na-akpọ love. A wee sizie ya, gịnị bụ okwute ahụ nwatakịrị ahụ? Asaa na ọ nkwaka ha ji esi nri, wee tie ya ọkụ, o wee wuwe ọkụ. Ndị ọcha wee sizie ya n'ihe a na-akpọ ya bụ coal. O were ntaprita ha na-asụ, akọwa n'oyibo, ọkọwara ndị Igbo n'Igbo, ọkọwara ndị ọcha n'Igbo. Ihe a na-agwa gị mere 1908. By 1909 edikle a na-ewere nnukwute coal n'Enugu. Otu a ka a si were 5 shillings wee nye nwatakịrị ahụ na ogwu ego. Ndị ọcha wee hụzie na ego okpogho a na ndị Igbo na-aka azụ ya, mba ndị ọzọ abịa na-eji azụ ahịa, ha wee were bufute nnukwu ego ka e wee mechie ego nke ndị Igbo, wee na-ejizi nke ha wee na-azụ ahịa. Otu a ka ego chi bido wee gbadaa bido n'ego ayọ to malina, ego okpogho, banyezie n'ego igwe bụ nke anyị wekwara ebe a, ndị ọcha wetara, wee bazie n'ego akwụkwọ, asịzi anyị 1000 notes, 100 notes and so on and so forth. Ekene m unu, ọ ga-adịrị anyị mma. Mgbe ọzọ unu kpọkwa m, anyị ga na-akọwakwa akụkọ gbasatara ọdịnala na omenala Igbo. Ndewo.